Prophet Dr. Elostar, a philosopher, onye nkuzi ụmụ akwụkwọ ebe ka ị nọ. Anọ m n'iru ọrụ m ebe m na-ezi ụwa ozi ọma maka ịfụnanya. Ịfụnanya bụ iwu kachasị n'ụwa. Biko mmadụ ibe n'anya ka ọ dịrị anyị mma. Ise ọ bụrụ na ị chọrọ ka anụ afa gị n'ụwa niile dịka odogwu obosi ụkwara, kpọọ m n'akara igwe m ka anyị kpaa na ife ọma ka eji ama atụ. Nwanne nye nwanne gị ka o lie na ndụ n'ime amara aka. Nwanne mmepe ọgọ n'ọgọ bifo ọma n'ụwa n'ime amara maka. Asịkwa ma ọ fụrụ ụzọ dị n'ụwa nke anyị nọ kenebe Chukwunna, maka na ọ fụrụ ife Chukwunna bụ nyanwa bụ onye eze n'ụwa. Ụzọ mmadụ na-egosi mmadụ ibia n'ụwa bụ agba ekperuchi, maka na ezigbo mmadụ dịkwazị ụkọ n'ụwa, mana ebe ikpe mala eziokwu n'ụwa n'eziokwu na-aka azụzi, mana nsọpụrụ amaka n'ụwa nke anyị nọ. Nwata sọpụrụ okenye nụ ka i wee chazie isi awa n'ụwa, welie ife ruru n'ụwa nke anyị nọ. Okenye kwuluzie nwata n'azụ ka o wee ka nkụ bụrụkwazi okenye, maka na ije n'ụwa nke anyị nọ bụ ndị na-eje ndị na-ana o wee bụrụ ka Chukwu si ke ụwa. Ụmụnne na ụmụnna ka anyị na-eme ọgọ n'ụwa nke anyị nọ. Onye Chukwu nyelụ ya nye nwanne ya, maka na amala Chukwu ebuka n'ụwa. Ejidekwa na onyinye Chukwu sọrọ nyenụ m nkwa. Papa yiji buredi nata o, Papa nata oyoyo, Papa nata oyoyo, Papa nata oyoyo. Ọgamaka mane n'ụwa dum, Ọgamaka n'ụwa. Ewuo ụmụ ụwa na ọgamaka, ewuo ụmụ Igbo na ọgọdị mma. Onye Chukwu nyele ego n'ụwa, nye biko lụta nwanne ya. N'ọbụ ime amala ka Chukwu ji akọzi. Onye Chukwu meli fọma loteji, nyelu nwanne aka na ndụ, arapụ na nwanne ọnwa, melu nwanne ọkainugono ka o solu gị wee kelie ngọzi Chukwu. Egekwe n'ọnụ ụmụ ụwa ntị nwanne m, maka na ọnụ kwuru njọ mesịrị kwue mma. Asịkwa na n'Igbo kasị akasị,
mana nwanne gị nọ na-ata ọ ga-amaka n'elu ụwa ọfụlọgọ mebe ọgọ dị mma n'elu ụwa ụmụ ụwa ka anyị mebe ụmụ ụwa ga-emu ntị Jizọs Kraịst gwara anyị okwu na ọ bụ na anyị eme onwe anyị ka nwatakịrị na anyị gaba n'eze Chukwu mana ekweghị ekwe mere anyị ncha o wepụtala anyị nsogbu nkwa ụmụ ụwa ga-emu ntị n'onunu ka nkọlụ n'obere akụkọ maka na-esi m Amerịka wee nata ejikwa m azụ wee nata ka ntụnye unu n'ụlọ akụkọ abụ m ojembe Ilo odogwu ụbọchị bụ onye ụmụntakịrị fụrụ ya n'anya omebe njem wee nata n'udo ọsụlụ bụredị nata n'udo ọ na-elitu na geeti onye ọbụla na-ewere odogwu ụbọchị ji bụredị nata Papa nata oyoyo Papa nata oyoyo Ọgamaka manụwa Papa anyị ji bụredị nata Papa nata oyoyo onye na-enye mmadụ n'ụwa ka Chukwu na-enye onye Chukwu nyelu nyalote nwanne ya maka na echi ebuka iwere aka nri na-enye iwere aka ekpe na-analụ ngọzi n'aka Chukwu nna ya bụ onye nyelu ya nye nwanne ya onwere ife nye nwanne na ndụkọ onye nyelu onye nwanne ime agbala n'ọbụ ngọzi Chukwu onye nyelu onye nwanne ị na-enye nwanne n'anya na-asụ onye nyelu onye nwanne nkwa ijebe n'ije lọta nwanne ya ịnaba n'ije lọta nwanne ya ife isi ike dị n'obodo anyị tata wee jụba Chukwu okike abịa ma ajụjụ ọ bụzi gịnị ka anyị ga-eme ka ife isi ike wee kwụsị o wee sị m na mụ bụ ụmụ ụwa na anyị ga-afụ onwe anyị n'anya dịka anyị fụrụ onwe anyị lotekwa na amụma Ojukwu buru anyị na gboo ụmụ Igbo onye aghakwa na nwanne ya ụta akụ bụ ife ọma the highest investment mmadụ ga-eme n'ụwa nke anyị nọ bụ ịzụpụta mmadụ ibe ya n'ụwa. The second investment bụ ịtụ ya n'ọrụ ugbo ka anyị kọbakwa ọrụ ugbo maka na ọ bụ afọ anyị ka anyị na-achụrụ akụ n'ụwa. Ndị si na afa bụ ndị amụma olugokwa ife eji amalụ ndị amụma ọ bụ na unu bụ ndị amụma n'eziokwu ngwa menụ miracle ka agụụ ghara igozi ụmụ mmadụ n'elu ụwa. I don't believe in miracle again. I believe in formula. The formula we are going to use now is to go back to agriculture. Elders, train your children who has talent like us. Stand at our back and be our guidance. Give us good advice so that we can progress and make this nation great.
I salute my sponsor and my father, Ichie Dr. Chinedu Nathan Oyamadu. Odogwu Obosokwala niile na ụmụ eze Royal Family n'obodo Obosokwala ka isi dịkwa. Ọzọra ndụ nwoke obiọma, ọkwụrụ ọka nwoke dị mma, onye ọcha nna ya dị ojii, ọgaranya obiọma, medical doctor and specialist in infectious diseases in Georgia, USA. Kenelu Mezuoli Akụrụ, Dr. Mrs. Eyom Ugoonu Oyamadu, enyi nwanyị Obidia Odogwu Obosi, medical doctor and PhD in medical epidemiology. Ezinne Muluchinwe Oyamadu, Nze Idi Nnanyelugo, Nne Chiedu Oyamadu, Nze Idi Nnabenyi, na nne nke Ndelem Oyamadu, Nwalọ Ada Odogwu Obosi. Ọ ga-adịrị unu mma, jisi n'ike na-eme ọgọ. Chukwu nna ya kwụ n'ụgwọ di na nwunye eji amatụ n'ụwa niile. O mesịa. Ọ ga-eme ka mma n'ụwa